Imago and the Heritage Entertainers presenting Godfather Ezi Bebuchi Onye. Asina mmadụ ka eji aka a na-ekwusi na ezi ibe buchi onye ya bụ ọ dịrị gị mma otu ụmụ ibe gị otu ụmụnne gị lụta ndị ka mma. Onye si na Godfather dịghị ọ bụ onye si na Godfather dịghị mma. Onye si na Godfather dịghị ọ bụ onye si na Godfather dịghị mma. Ịchọba ọlụ ịchọba Godfather, ịzụba afịa ịchọba Godfather, ihe si ike ịchọba Godfather, ịgbaba nkwụ ịchọba Godfather, ọkụ ịgbaba akwụkwọ ịchọba Godfather, ijekọ mba ịchọba Godfather, ịzọba ọchịchị ịchọba Godfather, ọkụ ọgbọsi ike ịchọba Godfather, Godfather, onye si na Godfather dịghị mma. Godfather, onye si na Godfather dịghị mma. Ejugebele tola manaka ụmụọhụrụ mụtara anyụ ji tụgharịa mụbụ ụgbọhụrụ mana gbara ọkụ na-etolu udene ọgbọ ọkụkọ na-adala ije ya ka njikwa osi ihu nwanne gị nyere ya aka inyere nwanne aka ọ ga-adị ndụ ba uru. Ezi ibe buchi onye Godfather amaka. Chozo na township mana agụ na-anya ụmụnne ha ịkpakpụ. Ụfọdụ na-akwa nwanne ha n'azụ ma ọkpụkpọ n'azụ nke ahụ abụrụ iji ma amasị. Mana ilezi anya ọfụma ịhụkwu nwanne ha ka ọ na-akpụ naanị. Chukwu nna nye m akụ na ụba nyekwe nwanne m maka na nke inyere sọsọ m agaghị ezu. Chukwu nna nye m amamihe nyekwa ụmụnne m maka na nke inyere sọsọ m agaghị ezu. Chukwu ọ ga-esisi n'elu wee nyere nwanne gị aka ebe ọ bụ na ịmataghịzi na mmadụ ka eji aka. Ọ bụ onye si na Godfather dịghị mma. Onye si na Godfather dịghị mma. Onye si na Godfather dịghị mma. Ọ bụ onye si na Godfather dịghị mma. Godfather, onye si na Godfather dịghị mma. Godfather, onye si na Godfather dịghị mma. Obodo Jamuti na Godfather dị mma n'obodo.
obodo Timoti na Godfather dị mma ngomi bụrụ ndị a na-ekiri na Nigeria bụrụ ndị a na-ekiri n'ala Igbo Godfather na ndụ mmadụ Moses bụ obere nwa tụtara na mmiri Godfather mere Moses ọ bụrụ eze Joseph bụ obere nwa ụmụnne ya rere Godfather mere Joseph ọ bụrụ eze David bụ nwa na-echere nna ya atụrụ ọkwa Godfather mere David ọ bụrụ eze ọ bụ onye si na Godfather dịghị mma onye si na Godfather dịghị mma were akụ gị nyere ụmụ ogbenye aka mara onye gị ọzọ nwanne ya ndụ jiri akụ gị nyere nwanne gị aka maka mara isi bụ isi a ga-echi eze echi ihe nwoke mere ibe ya ọkwa ihe dị etu ahụ bụ nke a jidere m maka na aka nnikwa aka ekpe aka ekpegharịa ọkpọkwa aka nni ọ bụ onye si na Godfather dịghị mma onye si na Godfather dịghị mma onye si na Godfather dịghị mma ọ bụ onye si na Godfather dịghị mma Godfather onye si na Godfather dịghị mma Godfather onye si na Godfather dịghị Godfather dị mma n'obodo Godfather dị mkpa n'obodo bụrụ ndị a na-ekiri na Nigeria bụrụ ndị a na-ekiri n'ala Igbo onye si na ibe abụghị chi ezi ibe bụ chi onye ajọ ibe na-emebi ọganiru ezi ibe bụ chi onye onye si na ibe abụghị chi ezi ibe bụ chi onye ajọ ibe na-emebi ọganiru ezi ibe bụ chi onye ebere na-emere m ezi ibe bụ chi onye okorobịa na-achọghị mmekọ mmadụ ibe ya ezi ibe bụ chi onye ebere na-emere m ezi ibe bụ chi onye agbọghọbịa na-achọghị mmekọ mmadụ ibe ya ezi ibe bụ chi onye maka na mbọchị ọ ga-agba akwụkwọ ezi ibe bụ chi onye onye ga-ekwe bụrụ chiema ezi ibe bụ chi onye onye ga-eso bụrụ ndị enyi ya ọma ezi ibe bụ chi onye ndị ole ga-emere ya ashebi ezi ibe bụ chi onye kedu ndị ga-abụ ndị agbata obi ezi ibe bụ chi onye ebere na-emere m ezi ibe bụ chi onye ọgaranya na-achọrọ mmekọ mmadụ ibe ya ezi ibe bụ chi onye ya lụtakwa na ndị Igbo tụrụ ilu si na nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri ezi ibe bụ chi onye ndị oyibo wee kwuo ezi ibe bụ chi onye deserves another ezi ibe bụ chi onye maka na mbọsị ọ ga-akpọ oriri ezi ibe bụ chi onye ndị ole ga-abụrụ ya ndị ọbịa ezi ibe bụ chi onye onye ga-eso bụrụ ndị enyi ya ọma ezi ibe bụ chi onye kedu ndị ga-abụ ndị agbata obi ezi ibe bụ chi onye eze onye agwala m ezi ibe bụ chi onye site n'ọgọdọ na-akpagharị ezi ibe bụ chi onye ana m ayọ gị biko ezi ibe bụ chi onye ọ dịrị gị mma nyere ụmụ ogbenye aka ezi ibe bụ chi onye ana m
ka ọ ga-aghọrọ ịkwa mkpụrụ mma ka ị ga-aghọrọ ịkwa mkpụrụ njọ ka ị ga-aghọrọ ọ bụ onye si na Godfather dịghị mma onye si na Godfather dịghị mma ọ bụ onye si na Godfather dịghị mma onye si na Godfather dịghị mma Godfather onye si na Godfather dịghị mma Godfather onye si na Godfather dịghị mma obodo gemuti na Godfather dị mma n'obodo obodo gemuti na Godfather dị mma ngomi boro ndị a na-ekiri na Nigeria boro ndị a na-ekiri n'ala Igbo